Igbo na mana ga mteke na kwa mo biko na ya bụ video Jpac me asem ka m kwukwa n'okwu maka ya because na that video apụtago we na a trend mago na trend na akọ ihe nwa na asịkwa na na Jpac sikwa nke asị nke ọzọ the same Jpac sele governor eziokwu si ha na ọka mma ka iwelu your only piece of land nye ndị China rather than nye ndị church. Your only piece of land si wele anya ndị China ka ha wee mewe ha. Kita, he's now calling on people to come and Imagoka did them emulate Ebuka Obi. In this life, I know, it's either you stand one place or you keep contradicting yourself. Jpac was the first person, one of the first Igbo bloggers about Ebuka Obi war. But Ebuka Obi war, as time goes on, Odeko Chegale. Obekwa Bene Ekwile Ebuka Obi said that he has seen the light. Ekureku maka haka odogalekwa ọzọ akọkwakwa ihe nwa na akọkọgide to the extent that even when he swore that he cannot fight Ebuka Obi, he went ahead and be fighting him. Magone post kwa na onokata okpokwa ha daddy unu onokata osekwa na daddy unu cannot heal ndala. That's what you all one on ndala na Matthias boko ihe Matthias imago that kind of thing na-eme na contradict kita akwa ibekwa besikwa ọzọ. The worst thing that can happen to a man ọ ka mma na akpọ gị onye oshi dan na akpọ gị betrayer. Onwebe na mmadụ kpọ gị onye oshi amana oke onye a bụ onye oshi, he can repent because we understand that even the thief no na crucify na Jesus one echegale ho. Now in the area of becoming a betrayer, who will speak for you? Judas. Who spoke for Judas? When you betray somebody, can only speak again. When the Pharisees decided to betray that woman, decided to hide the man, after the woman somebody defended her, and them who stood for them, because it's still on record that till today none of them were able to carry out their judgment because all of them again are betrayers, and they are not worthy to be trusted, and their judgment never stand again. Go and read your Bible. After that event, who will now speak for you? Okay, money put on one roof. Yes, no eba. Na mi kwekata iseba abanye, kwekata iseba abanye. Achọrọ m ikwu much mana na end this video. God one. And by getting one mono with the video because to Sarah video aka na aka ebe. Yes, ihe nji bịa kịta abụ eji m eziokwu na akpọ Monday Hammer with eziokwu wee bịa. Biko ọ bụ na ịbụ president ime ahịa bụ ndị Balogu, president Aspanda, president Progressive, president ebe a na-ere ahịa trade fair. Achọ nke unu kpọọ unu meeting na agwara nwamkpi ya mara ihe nọ nneke ere wee gụrụ ji ya bụ ilu Igbo. Ihe nyisi unu dodo dịka kpọọ na meeting maka na asị na ọ bụ na egbe na-amaghị onye na-amaghị akpa ụzụ gaa na egbe anya n'ọdụ. Kpọọ unu meeting ka ha rabụ ndị nne nwere shop na trade fair Balogu Progressive ime Aspanda ebe niile na-azụ ahịa n'ime that particular market ya ka unu mebe contribution. Yes, ka emebe contribution ka ga-esi arụ world class trade fair na ala Igbo. Ọ bụ na Imo steeti ya dị mma ịrụ arụ ya Imo, ọ bụ na Anambra ga-adị mma ịrụ arụ ya Anambra, ọ bụ na Enugu ka ga-adị mma ịrụ arụ ya Enugu, ọ bụ na ebe ọ bụla na center a ga-eweta wee ji wee rụọ ahịa world standard market arụcha gọvanọ commission wee emepe ọ na-arụ ọrụ. Maka na ndị egwu ya kịta bụ na Lagos abụrụ be anyị. Yes, the truth of the matter is that Lagos abụrụ be anyị. Remove all the mindset that Lagos is no man's land. Lagos belongs to Yoruba land. On the Yoruba way. Onye Yoruba ma bata second on the no man's land. On the Chabo, Ndigbo way Anambra God ne. Kai think ya ni home. Yes. Ageji mbo we garogo. Ageji na governor si anyị na achi anyị na nti ya maọbụ obi ha maọbụ uche ha adịghị eru about industry and commerce. Anyị nwa mara etu ahụ esi wee develop that ime Aspanda ime trade fair in 19 biligidim mgbe mepere ime ahịa mgbe Ojukwu bịara
wee lelecha ihe arụrụ arụ na cherife wee gbaa n'aka wee sị na ndị Igbo ya ama ihe mana ọ ka fọrọ afọ na ndị Igbo ya ebe kwa before ha mara ihe mee mitin kpọọ ihe njide ekwu ihe akịta bụ jee lelee egbe anya n'ọdụ unu nwa na-akpọ ụzụ maka abụghị m president mụ abụ ọrụ na-ekwuru so many people and I believe na nke a na-ekwu ya aba maka na alaikiri m Igbo ọbara m bụ Igbo nne mụrụ m Igbo nna m bụ Igbo my lineage root m bụ Igbo I love everything about Igbo and ebe m fụrụ Igbo n'anya mma na-eme na-ekwu na contribute ihe ọbụla ga-eme ka Igbo gaa n'iru. Nwanne anyị nwoke a na-akpọ Ebuka Obi is a religious leader mana si wepụ sentiment apart, si wepụ ụka apart, ka anyị were ihe na-akpọ reality of life. Etu amata ya asịsị akọwe reality, ka anyị wepụ ụka n'akụkụ. Ebuka Obi gathara members of his ministry wee gwa na ife obu n'obi ọ chọ ka arụọ n'ala Igbo. The admin and the committee wee kwekọrịta in one accord wee kwuo na this dream this young man nwere na ọ mara mma. Normally Ebuka Obi does not have 1 naira to start that project. Mana mgbe ọ kọtara ndị members gwa ndị na-eso ụzọ gwa ndị church na ihe a chọrọ ịrụ ego si enu si ana, ndị ego si Germany, si America, si Japan, si Australia, si South Africa, si China, ndị niile na-aka ụka ewetebe ego. Go to Imo State Ngọgbala, a very typical village in Ngọgbala, n'ezie ka ebe a kịta unu nwa na-azụ ahịa na trade fair agbakọ ihe niile dị na trade fair nwere ike orube ihe arụ na that Ngọgbala. In a space of 6 months, apịana more than 100 building, excluded university. University adịghị ụlọ ụka dị ebe ahụ adịghị, primary school adịghị, secondary school adịrọkwe, hotels adịrọ, no residential buildings. In a twinkle of an eye, if one person boys Zion ministry can gather ndị Igbo na-eje ụka na Zion wee gwa abịa ka develop ofu ebe na ala Igbo, ọnụnụ ọbụ presidenti na-achị Aspanda, na-achị Balogu, na-achị Autopass, na-achị ebe niile na-achị na progressive ma alaba not only trade fair ma alaba ihe dị na Lagos. Unu kwesịrị before Tinubu adịgote na 2025 before Lagos State ademe election enwego more than hectares of land a na-arụ ọrụ. Mana nkwu egita ya asị gị Jpac go and mind your business. I can never mind my business. Maha mind my business. I can never mind my business until ala Igbo adị mma. Yes, maka mgba nkịtị ala Igbo emebie. So many bloggers na-atụ egwu to carry some vital news because of how they can quote he lose all fans. But what about to we lose fan? Him na egwu ebu ka we get no obi ndị Igbo because ọbara m obi Igbo, ọbara nne m bụ Igbo, ọbara nna m bụ Igbo, mụ abụ onye Igbo, root m bụ Igbo. Nwe na ayo ndị Igbo gbasiri ike ma president ndị Alaba ma ndị Ogoluga the other day okwuo na okwuchara na Lagos Island kwucha gbacha kita abụ na trade fair. Who knows next? And again ndị Igbo nwere iyi na ị ga na-azụ na Lagos na-arụ ụlọ asịrị nga azụ na but ị na-azụ jụọ ajụjụ the master plan of that place ị na-azụ. Ọ bụrụ egosi swamp ijegoro swamp because ị nwere ego iji amachi mmiri ọ dịgo anyị na ọbara na ebe ọbụla anyị jere ya eme piling. Anyị nwa gosiri ndị Yoruba na a na-eme piling a pile ọ na-ere ọdịnala na spend ya 1 billion wee fụ na igoro mmiri ka o wee bụrụ nnọọ na ịgba eze ka o mee 1 billion naira spend wee go ana go to Banana Island ka ife ego na-ere ana ebe a billions of naira mana ihe ejide ego ahụ pụta na vast place go if ka ndị Ogidi si wee rụọ that place na Ogidi today Ogidi abụgo natural market ebe a na-ere plumbing material and the building materials. But it's not enough. It's not enough. Go to computer village. The computer village now they cannot cough 2 times. How many people 2 times? Because that place belongs to Ndoboda. I belong to Ndala. Alaba tajabu eme hana kpaba ozugbo. The next ozugbo egbu onike egbu mma. Small misunderstanding. Ebe abụghị ba anyị unu echezina ka enwe independent. Don't wait for independent to come.
Don't wait for Biafra to come. Be a Biafra of yourself. You can become Biafra of yourself, still live in Nigeria. How do you do that? By self-development. If you do that in Igbo, onye Yoruba bịa chọọ na Lagos n'afọ ha due to na anyị nwa the business minded, ọ ga-aba moto bịa zụrụ n'ala Igbo. Mgbe a bed atọnụgharịa, clock atọnụgharịa, onye Yoruba na-eme business bịa Ọnịcha 2-3 times, bịa chọọ ihe ọ na-azụ 2-3 times. The next na ozugbo kwụọ ụgwọ ụlọ. Economy anyị agbago, ọkwụọ rent. The next na ọgbana rụgbakọ ụlọ kwa. A chọọ na Lagos n'afọ ha, ọ bịa n'ala Igbo bịa zụrụ because o neediri ya. Also, I want to make protection. I want 80% of potatoes in Nigeria are Ndigbo. So how much the products now for it, they will still come back and buy it. Can I return the buy? If Ebuka Obi can gather his members, we're a mini country, Nangopa Imo State. On a Buzinde, Igbo Jurut as part of Unamewe, or Henna Juno. Or na emewe unu mere the other time or during the time of Shehu Shagari or Obasanjo. I can move kita. I can move because Lagos have Ndigbo. Igbo must go home. Any little quarter I said, God develop your place. How on a journey go and build your Lagos. Lagos was built by no matter how Lagos was head of state before. But back all day. Ye gwa ajubu Lagos wena. Mana ben nage bu ben nage. So let us think home. Oburu na ndi na juru trade fair as pan na balobu na trade fair na abu made nwo eme committee of friends raise 300 million n'isi onye nwụrụ anwụ. O juru eju na trade fair mmanụ nwu ha na pankata asị na onye na akwa nne na zobuli na ego na achị na akwa nne na ome mgbe o ji n'ugbo na akwa nne na gaga n'ogwu na mkpọkịtị na akwa ọgọ ya nwoke atụba ego na kọmitii na atụtabe 400 million 500 million wee nye onye na akwa mpe onye nwụrụ anwụ. O wee bụrụzie development kama atụtawu 1 trillion a ga-eji bido development of 500 billion wee bidogodi ọrụ first. Okwu nwere ike una mala ke okwu masị Jpac ode ka iso. If you want to talk, how many have you done? Ihe bụ ihe a na-ajụ. How many don't do? How many? Ọ bụ na emeghe ime emego m.